Enwere abalị nnọkọ anya na injinia Dominic Okafor bụ ọgbakọ achịkọbara n'ụzọ pụrụ iche maka ndị nọ n'ọkwa ọchịchị na Old Aguata Union bi na Lagos. Ya bụ mmemme bụ nke mere na First Town Lagos. Ndị begasịrị ya bụ ndị nnọchite anya wọọdụ 20 mejupụtara obodo dị iri na anọ na Aguata Federal Constituency. Justice Onyemobi onye nta akụkọ anyị na Lagos wetara anyị aka wee kwuo n'ebumnobi ya bụ mmemme bụ ka a chọọ nta nkwado nke ndị Old Aguata Union maka ọgbọ nta nkwado ha na-ekosi wee ga. Engineer Dominic Okafor bụ onye ji afa otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA azọ ọkwa ịnọchite anya ọgbanta vootu Aguata n'ụlọ omebe iwu etiti nke akpọrọ House of Representatives na ntuliaka ọchịchị nke afọ 2023. N'okwu nke ya ka Engineer Okafor nọrọ kwee nkwa na ya ga-agba mbọ hụ na ya nọchitere anya ndị Aguata dịka o siri kwesị, leba anya na nsogbu mbuze na-ama ndị ebe ahụ aka n'elu nakwa nsogbu enweghị ọrụ bụ nke kachasị enye ụmụ ntorobịa nsogbu. Injinia Okafor gaziri n'iru wee kwuo na a ga-enwe nha n'otu esi ekesa ihe rutere ndị Aguata ma ọ bụrụ na ndị Aguata ahọpụta ya dịka onye nnọchite anya ha. N'okwu nke ha n'otu ndị otu Old Aguata Union nọrọ wee kwee nkwa ịgba mbọ hụ na ahọpụtara Injinia Dominic Okafor dịka onye ga-anọchite anya ọgbanta vootu ahụ n'ụlọ omebe iwu etiti. N'okwu nke ya ka onye na-ekpokọba ndị Injinia Dominic Okafor Support Group bụ Sachid Ilo nọrọ kelee ndị niile bịara ya bụ mmemme ma kwee nkwa na ha ga-eme ihe ha kwesịrị ime iji hụ na Injinia Okafor tụrụ ugo na ya bụ ntuliaka ọchịchị. Mgbe ọ na-agwa ABS okwu ka otu onye bịara ya bụ mmemme bụ Maazị Edwin Ezenwa na okwe nkwa na ndị Umuju ga-enye Injinia Dominic Okafor ụmụ 8 na mkpokọta vootu niile a ga-atụ n'obodo ahụ n'ihi na ha nwere ntụkwasị obi na otu gọvanọ Chukwuma si alụ ọrụ n'obodo ahụ bụkwa otu Injinia Dominic Okafor ga-esi nọchite anya ha ma ọ bụrụ na arọpụta ya. Barrister Ochie bụ nọ na mmemme ahụ wee nọchite anya gọọmenti Anambra steeti.